Iba batundo. Baba waiti no mono no bom bara ya kwele logo masalo ya bosarawa bara ge bunye gika money na dị n'imuli ge chero gị n'aka oge chero gị na ngwo ahụ ga-erubeli isi oye ga-erubeli isi ndị polisi ga-agbalị gị ọsọ odogwu ogene ka Jesu egwe ma go mu ka Robin agụ ọ bụrụ na Amadike oche ndị bugola ya nweje na ga-akwụ ihe ụgwọ enyi ya n'aka odogwu ogene ka Jesu onye si na Amadike oche ndụ dike anya na m ga-egbu nya bụ onye ise ya ka ekwu n'ọchị ekwe na ike iji na-aba ije jigolu basili nwejatụ iyi iji nọ n'ọgbọ iji nọ n'obi mmiri guru niile dị na ekpere ogene ka Jesu ọbara nwa achọrọ m ka mmadụ na-aba gị ogene ka Jesu ọbaba nke njika n'ọnya nọ n'ọgbọ o jigolu n'ivido wee bukọsịrị egwu nke njika nke onye ji n'elu ụwa nya ka o ji eka obere nwa ejigolu na igwe okwu wee bukosi anyị n'anya nọ n'ọgbọ odogwu ogwu na-agwa Basili nwanne m onye si na akwala ụrụ aka ụmụnta dike Basili dike anya na m ga-egbu na abụghị onye dekwe na ọkụ mmụọ nsọ ka ọ na-abịa onye na-eme iwe ọjọọ nekwe na ọkụ mmụọ nsọ ka ọ na-abịa onye na-achọ Basili be anyị ekwe na ọkụ mmụọ nsọ ka ọ na-abịa iji ga-eji na mkpili nwee jee tigbuo onye abụghị onye ọ bụza mụ na-echezi iwe ọjọọ iji ga-eji na mkpili jee tigbuo mụ ogene ka Jesu amụsị na nke dị na ama ụdọda ga-erubeli gị isi ego ka na mụ na-enwezi ana m na-ekwuru okwu amoosu ego ka na mụ na-enwezi onye na-ebe nku jebegolu n'enu na je ebili n'enu osisi ogene ka Jesu egwe mago mụ ka Robin agụ ọmabacha ndụ n'ọmụ nọ n'ọgbọ alụsị na-alụ ọlụ ya n'ụlọ n'egwu naanị so n'ogbu mmiri odogwu dekwana ike iji na-aba ọsọ ego n'obo na biya o jigolu Basili jebido n'agbọọlụ maka na onye ga-aka ka ga-ama alụsị ndị gwunye ha arụ ya ka eji ebịa ya ka iji bụ egbu elu n'aka nna agwa gị okwu na alụsị niile elile ya arụtago ọlụ na ya eje n'iru ọlịa na ọta ha dị adị acha m ogene ka Jesu ụmụ Anambra anyị ebiali n'obi ndị kwune gị na ka ebịa ibe anyị ndị obere anyị ji etele gị arụ n'izili okigbo oge na Anambra esi ya bịa onye kele egwu odulu ndị obodo ya ogene ka Jesu Basili mmanya akọ n'ọgbọ ogwu na-agwa Basili be anyị oche ndo dịka wihu n'anya n'ọcha ndị mmadụ alasigo mmanya ọkọbịa niile nọ n'iru ọrụ ha ọkọbịa na mụ atụzigo anyị na-anụ na Amadike oche ndo na-eje alụsị ndị gwunye ha o ziri abado ụmụ dọtasị m oge a na-alụsị ndị gwunye ya ka nje gwọlụ ya egwu ka nje ekpeli ya ekpele ka nna ekpele ndị Anambra ego lụtụla na m odobutu gị debe na-eti egwu ọkala na ikputu na-asụ asụ be anyị odogwu wetara 5,000 ya ka o ji kpọọ ngwa egwu ikputu ọkala na Amadike sipụ dike oti aka na akpa ya kpọọ ngwa egwu ọbakalịa na-ala ji nwanne gị 5,000 elugo m aka ịgbanala agbala ụrụ aka ụmụnta bọkọta erule ego ma nye gị ozi ahụ o nweta n'otu ego wee nye m mmanwụ n'ebe na-eti egwu 20,000 wee jee tụ ọgbọ asị na ọ bụ Amadike oche ndo dike jere je kpọọ ngwa egwu oche ndo dike imekpugo oche ndo dike ọka mara ọka alụsị ma nwere ibe onye nwe egwu na-ayọkwa gị Ochendo ekwugo ngwa Ochendo si na Ochendo
ochendo Sigoni Jipota, Walomu, Abani Tiligu, Kajemele Mau, Ochedo Dika, I call in Dobulahan, Ochado, 120,000 is in the Manaka, and Josiavo, or what 30,000. Uche dedika gene ka Jesu kani bulate wachu mbo wachu monta so bia bulate wachu ibani bulate wachu jebia ayo ne mar na wanne daka bulate wachu jebia china sa tono ko go ma lo diko so bia china ko ba han Odagwa sigo malo wada no nya butelo nyenwegu ogene ka Jesu agwa mago mu garo binagu amabi choku no mo no bo ichoku Anambra odogu basilo ubenu kis ija ubenu kige sinato ikelohuna okpoluzo kerubeli gisi mo na egbo waga gbalego hoso ebe o ma ga-ezute gị na aka o ga-ezute gị na nkwụ avo ga-erubeli gị isi oye ga-erubeli gị isi ochendo dika onye ọbụla na-ekwu okwu o nwere onye abụ na-eme ọbịa ma nwoke lụwa dike ayo nna ayo ọ bụrụ na mgbadike ochendo akasị ga na mbara ọ ga-adịkwa anyị mma obodo ha anyị ọnụ aka rịbụ ọnụ ndị bebe ị na-anụkwa aka YouTube anyị na-aba onye ọbụla ebugoro mmanya n'aka ochendo na-akpọ olili ochendo dike ọbaba ochendo osisi eligo maharụ maka na mmụọ olile ego eje ụgwọ ọlịa nna ka nje bịa n'iru ọrụ ochendo bụ iji golu na ifo nje kpọọ mụ ị na-agwara enwegwu si mụ sendel gị aka ntụmụ ka ije kwunye ego ma ọ bụ na-agwa na ochendo dike ka nchelechi ka nụsigodo gị ọrụ ọbakere na ochendo dike ọgwụ ọkachi wetara enwe egwu ma na Disemba ka ndị egwu anyị ji anụba agwa ochendo ekwezi na nkwa jedebe hedebe o kwụsịrị nwe je eme ihe eme egwu mere n'ụwa na ka eji amaodogwu ochendo ebuka onye eze dịka ongite ekitite mkpụrụ ọgwụ odogwu ka anyị jecha isi odumọdụ nwa dị wọdụ elepayapaya anyị ga-atụkwa nzu n'anya ọgwụ na-agwa nwa dị wọdụ elepayapaya ụzọ be anyị iru ụbalị nzu na-agbado unyi ogene ka Jesu ọgwụ na-agwa na ochendo dike ochendo kedu maka white nwanne gị ndako isi keji amande ndako isi keji amohoto ochendo egwere ka ndị loba atani mahani naka na agwa na white nwanne gị ọbaba white egwere ka ndị loba atani mahani kolo mmadụ erigo ndị eji ogwe elu kwa akaligo ọgba na ọ ga-erugara ha n'isi white egwu ga-esigubenu enata ọgwụ na-agwa na ochendo dike naka na-agwa na white nwanne m egwu mesigubenu enata ọkalia na oluwa ọgwụ wa ama akwa ụdọgwụ weta 50,000 enya ka o jije kwụgbubenu egwu anyị aibesubenu ena ma ọ bụ mgbadike ga-esi ọnya aka igwe nsubere ego n'ọnya kpọrọ m egwu ọba jide na akpaboji ego ọbakele na oluwa ọgwụgwụ ama akwa ọ na-ekwu na mmazi erike n'okporo ụzọ ọbakele na oluwa ọgwụgwụ ama akwa ọbagwa ezigo mma nwere m abịa ọsọ ọjị onye na onye na mbara ụdagwu wetara 50,000 enya ka o ji je akwụgwụ enu egwu anyị agbesubenu wee nata amazi wee jefere ha n'aka anyị esigo dị ikuku wee nata gele
ka jesonu ochendo YouTube anyị na-agwago okwu ọkọbịa ndị mụdọra ndị be anyị na ndị mmụ enwere ụmụ ndị ikwu na-egi n'aba na-atakanye gị okwu ba chọrọ ka ba jee n'otu ọcha kaba nwee eto obere ego ochendo okwu nye obere ego ka YouTube jelu ibe YouTube anyị na-agba onye nwere ochendo welibe n'ihe ochendo dike ba na-etinye egwu onye egwu anyị awọligokwa ama 30,000 n'ọnụ m mgbe obodo anyị egwe gbara ka nwere na ibe a na-agụ onye nwe egwu ogene ka ejesi unu mana Abakaliki arụtaghị ọlụ eri agụọlụ agụ na-ajụ unu ndị obodo anyị Abakaliki nọ n'iru ọlụ ha ga-akụziri ha ọlụ akụzi na-agwa iru Abakaliki nwere tenere ọlụ zukọsi ọlụ abido ọlụ ịkwụrụ n'anwụ ọdaki na-eche nkịta ochendo dike ochendo YouTube anyị na-agwa gị ka ba n'onu gị si gị gwasị onye nwe egwu ka mgbasịa na mbara ochendo dike ndị ọka na-ejidego n'ebe ha mara na nwa ọkọchị erika n'Igbo obodo anyị ụgụrụ akarịgo ebe niile ma nyere ele ezi iji ala ego ka ndebe anyị na-anata onye nweta 1,000 echi ụtụtụ ọ bụrụ 2,000 n'aka ya ndị ọka na aka na-eche ndebe anyị ochendo dike ochendo gwa m iri emelini m Anambra YouTube anyị ka na-atụ anya n'aka m ka m gwasiwo okwu ochendo dike ajụ na-ajụ na ochendo dike First Bank na n'onu ba na-eche m n'otu ọcha YouTube anyị na-atụ ị ga-echekwala ha aka ka abalị na ọkada na ochendo dike ogene ka ejesi elu ma na m echezi na ochendo be anyị ka ochendo jekwuo okwu ochendo gwa m ibe ma gwa m Anambra ka ngwa Anambra ọ bụrụ na Anambra anyị ga-echele echi ka gwa m ka ngwa Anambra ka Anambra na-abịa ma aka ochendo dike ochendo anọ m n'aka ndị polisi be anyị ochendo dike mara na amụ YouTube bido ọlụ ndị polisi na-agbalị ọsọ amụ YouTube ejidego m ochendo dike ọ na-aka agụ oke okolobịa okwu ọmụ amụ Igbo bụ ejeju m ha ochendo na amụlị amụ YouTube ka na-eche iyi mama na-ajụwa gbazikwa na ọkada na ibe a na-ajụ Anambra ochendo nwa gburu eyi nwe na Anambra anyị isi eri anyị ga-eji n'ọkpa nwe na ochendo dike ị ga-agwa n'ala ji nwanne gị ị ga-agwa n'ala ji nwanne gị ka ọ gwa Anambra ochendo dike Igwedo nọ n'ọgbọ kwụzie ego na ihe enye YouTube eji gba transport na ịghọtago ọgara nwiko ma bụrụ Igbo dike ochendo Anambra anyị na-eche gị wa na anụkwa onu gị
ebeni ndị obodo anyị ochendo achọrọ m ka ndị obiri egwu sobiri ka n'okwu na-ejide ga-ewe egwu ochendo dịka ekpere na ebeli na ochendo be anyị mgbada ya akwụlịla ụgwọ ma ọ sọrọ ha mgbada ga-ebunye gị ike anya na-agba oke mmiri na-egbu ogwe mkpụrụ akpata dị n'oge echere gị iji echere gị na-eke ọgbamigwe oge echere gị achọrọ m ka ndị obiri egwu sobiri ka ọchịchị egwu ma ọ bụ ojide ejide kọleze ọkele hụ na ka ọja gwa na eze ka nje na anọ ga-agwụgo ego Ochendo